Ndị be anyị, ekene m unu. Igbo mụrụ nze mụọ ọzọ, ekenekwa m unu ma kene ihe na-emere unu ihe. Anyị ka nọkwa n'akwụkwọ a bụ Ihe Onye Metere. Cheta na ebe anyị kwụsịrị bụ ebe ụmụ okorobịa were ogologo okpiri ha jicha kụwa Ọnwụha ka ha kụgbuo ya. Maka anụ bụ naanị ogwu ogwu maa n'ọnya, e were okpiri kụgbuo ya. Ka ha na-akụ ya okpiri ahụ, Ọnwụha werekwa obojiri ya na-eme ha ire n'ahụ. Oge ha kụturu Ọnwụha n'ala, Ọnwụbụarịrị si ebe ọ nọ were iwe na ọnụma gbara ọsọ gaa makwasa Ọnwụha n'ahụ ọzọ nara ya obojiri ahụ o ji emesi ndị be ha ike tụpụ. A nara akpị ihe o ji eme ire. A narala akpị ihe o ji eme ire. Ugbua, ya na ụkpana bụzi otu. Ndị Dagburu wee were mma ha jicha gbutọrịa Ọnwụha n'ala ebe ahụ ọ nọ, ozu ya tọgbọrọ. Oge ha hụrụ na Ọnwụha anwụọla, aṅụrị juru onye ọbụla obi. Ha na-ekele Ọnwụbụarịrị maka ike ọ kpara ka dike. Ndị Dagburu niile wee Ndị Dagburu niile wee nọrọ ebe ahụ bido tuwe ya ụkpaka gbajiri igwe. Ndị dimkpa Dagburu buru ozu Ọnwụha ahụ n'isi ozugbo, gụrụ egwu gawa n'obi Ọzọ Uruagwụ. Ha bata buru ozu ya dọwa n'etiti obi ahụ, were ọkụ mpanaka ha jicha dọwara ya okirikiri ka onye ọbụla wee na-ahụ ya nke ọma. Ọzọ Uruagwụ na Nzeka pụta kelewe ha. Ọzọ Uruagwụ malite tuwe ha aha. Dagburu ji otu obi eme ihe. Dagburu obodo dike na-atụ egwu. Dagburu, unu bụ gaagaa n'ogwu, anụ kpọrọ nkụ na-eju ọnụ. Unu bụ obodo nwere ndị dike a na-akpọ ogwu n'anya. Ọ bụ ụdịrị omume a unu na-eme kpatara o ji atọ m ụtọ na m bụ onye Dagburu were na-atụrụ Chineke mmamma kwa ụbọchị ọbụla otu o siri kenye m n'obodo a bụ Dagburu. Jidekwanụ ka unu ji n'ihi na unu na-eme nke ọma. Oge o tuchara ha aha ndị ahụ, o were kpọpụta Nzeka wee kọwaara ndị be ha otu Nzeka na mmadụ anọ ndị ọzọ gbara ọsọ ndụ ha siri kpọrọ nwoke ahụ ozu ya tọgbọọrọ n'ihu ha were si Alaukwu bịa ka ha jụta agbara ma nwoke ahụ o so gbuo onye a kpọrọ aha ya na o soro wee gbu, ọ na-agọ agụgọ. Gbanịa na-esonyere m ka anyị chọpụtakene ihe mere n'ime akwụkwọ a bụ Ihe Onye Metere. Ndewo, ka o mesịa.